ọkọdị na-ekwukwa okwu o meru ọkọdị ndị be anyị abịakwana m ọzọ. Onye nọ na-anụ ọnụ ya bụ Reverend Innocent Chukwu the Peace Udochukwu. By the special grace of God, ọmụnwa bụ the president of Rama Productions TV channel. Ndị na-ewetala unu ife onyonyo dị iche iche gbasalụ sụba Igbo, gbasalụ na akụlue unu na ihe ndị ọzọ dị iche iche, ịgba bọị, igbo odibo. So anyị nwa na-agbakwa mbọ in partnership with ndị Lion Business Park ịgbasa ozi ọma nke ndị Igbo kwesịrị ịnụ maka ya, na ihe dị ukwu na ihe dị ebube na-eme n'Enugu State, just close to 9th mile after customs checkpoint or warehouse, or the Enugu State. Now about the biggest, the largest industrial and business park in Africa when completed. Now about Tinapa ndị Igbo, now about Lekki nke ndị Igbo. Onye anyị na-agwa onye ọbụla bụ na ọlụ na-aga n'iru n'ebe anwa kịta dịka o si aga kemgbe otu ahụ na ụma na-akwụsịghị akwụsị. Ọlụ na-aga non-stop. Kịta a na-ehu dekin dịka ị ga-afụ n'ife onyonyo ị na-enene kịta, ị ga-afụ na-ehu dekin na shops, 22,000 shops a na-alụ. Warehouses ga-adị there, of which ndị chọọ warehouse the number agbadago too much. So ọ bụrụ na ị chọọ warehouse ime ọsịsọ inweta nke gị, maka na enwere ike na ọnwa na-abịa abịa enwere ike the warehouse a ga-ewelesigo ya ewelesigo the 5-star hotels. That is 5 portion ewepụtara for 5-star hotels. Ndị chọrọ ịlụ hotel, ndị investors ewelesigo nke anwa. There's no chance for that again. Then hospitals, the same thing. World-class hospital, ọ bụrụ nke 100 beds, no, world-class hospital ga-adị there. A ga-enwe exhibition center, a ga-enwe fire service, police station. Ebe a ga-abụ the most secured place in Igbo land. So ihe na-achọ ịgwa onye ọbụla na ihe a na-eme abụrụ ihe ụmụaka, because on the buy no abroad, ndị buy no abroad na power this very project. Majority of them na send ego from abroad ewe na-alụ ife a na-alụ. That's why ọlụ ji wee akwụsịbeghị akwụsị n'agbanyeghị na onwe ka ụbọchị si wee dị now. So n'ihe na-achọ ịgwa onye ọbụla bụ ka anyị teta n'ụla. Ka a na-akpọ akụlue unu, nke a bụ nke anyị, nke a bụ nke anyị, ọ bụkwa nke politics, nọ nke anyị, really nke anyị. Ọ ga-abụ onwe ka ọsọ si chụba gị anywhere, ịgbanata bịa mana ị nọ na be gị. So n'ihe na-achọ ịgwa gị bụ na ọlụ na-aga n'iru, n'anya na ihe onyonyo ị na-afụ ka ịfụ ka esi ahazi ife na-aga ebe anwa. Ebe a bụ import and export free zone. Isi one bunata ngwaahịa, one Rivers State na function properly now. A na-ekwu na ya enwere ọdịsị port, mana one Rivers State, one port na function very well now. Isi ebe ahụ buru ngwaahịa buata ebe ahụ. Ọ bụ na Lagos ka isi buata ebe ahụ, send the container to that place. Ị ga-agbalị ya without akwụ kobo. Eji about $500,000 wee gota the license maka that import and export free zone, because ọ bụrụ ihe a na-eme na nkịtị na abụ, ọ bụrụ free. Ebe a nwee central sewage system, central sewage system and central drainage system. Ebe a nwee security 24 hours round the clock. Ebe a nwere ọkwa da anyụ there, ọkwa mana anyụ there, because a ga-enwe turbine, nwee ma solar services ma hydro electricity. So na ebe anwa bụ ebe ndị obodo oyibo na-alụ na-agba mbọ ka fa lụwa kịta. Ọ ya bụ nke si obodo oyibo nata ka ọ dịkwa ya ka ọ nọ n'obodo oyibo. Everywhere ga-adị very clean, everywhere ga-adị well organized, and ebe a dị organized already, because since 1 year plus anyị ji alụ ọlụ ebe ahụ, ọlụ akwụsịbeghị for 1 day, enwebeghị nsogbu ọbụla. So n'ihe na-achọ ịgwa anyị bụ na nke a bụ the real akụrụ unu. Onye ọbụla gbaa mbọ. Enwere so many different payment plans nke ga-esut onye ọbụla dịka esi chọọ. Ịkwa ụgwọ outright, enwere bonus a ga-enye gị. Ọ bụrụ na ịchọọ ka ịkwụọ instrumentally, enwekwa time, enwekwa space for you. At least a ga-agbatịrị ya for 3 years, in some cases 6 years in some cases.
So ego ama bụ excuse na ị nwere ego ama bụ excuse. So ihe na-achọ egwu onye ọbụla kịta ka ọ baa the moving train dịka m kwuru na mbụ nọ nke a bụ tinapa anyị, nke a bụ leki anyị, and ebe ahụ ka ndị Igbo zuzugbe ga-ezukọta. Ọ ga-abụ the busiest place in Africa when functional. Ọ ga-abụ the busiest industrial and business park in Africa because anyị nwe ahịa, anyị nwe importation, anyị nwe exportation, anyị nwe ife ọbụla a na-azụ n'ahịa. So nke anyị ga-adị egwu. And achọrọ m ka ijiri anya ime mmụọ chọpụta ife na-agwa gị, ife na-agwa gị na ebe ahụ bụ ebe onye ọbụla kpọrọ onwe ezigbote onye Igbo na-azụ ahịa ma ọ na-eme ihe ọbụla ọ na-eme, ma ndị nọ into logistics, ma ndị nọ into clearing and forwarding, ma ndị nọ into import and export, whatever. Like I said before, a ga-enwe exhibition center, a ga-enwe malls, shopping malls like ShopRite ebe ahụ. Exhibition center ga-abụ ebe a ga na-edobe Igbo med. Ụmụaka be anyị nọ Aba na-alụ ma akpụ ụkwụ ma ihe dị iche iche, ma ndị nọ Ọnịcha ma ndị nọ Enugu na-alụpụta ihe dị iche iche, ha ga-enwe their own exhibition center there. Na ịchọọ ịzụ ahịa ịbịa ebe anwa, ị na ihe bụ na ị laikụlụ ịchọrọ ịzụ, ị need ọzọ ijebe Aba ma ijebe Enugu ma ijebe Ọnịcha, na-ebe ebe anwa ifuru na ngwa ahịa ị chọrọ, ịkpọọ n'ekwentị ndị nwenụ gị na ha akpa amala ka ha ga-esi supply gị. So it's a very wonderful place. It's one of the best place a ga-enwe n'ala Igbo when functional. So join the moving train, my brother and sisters, so that na akwa anyị ga-elu unu. Daalụnụ. Omelu, ọkọ dị. Omelu, ọkọ dị. Ọkọ dị. Ọkọ dị. Na-ekwukwa okwu. Ọkọ dị. Ọkọ dị. Na-ekwukwa okwu. Omelu, ọkọ dị. Ọkọ dị. Ọkọ dị.